Igbo anya lachitakwala azụ because we dị aka ụkwa mụ na nwanne m nwoke ka nọ na-achapịrịnụ ya bụ okwu na nkenke n'obere tupu anyị aga n'uju na ihe ndị ọzọ fọrọ nke anyị kwuo n'ụbọchị taa ka lebanụ otu ya bụ table shi dị ebe na the English Premier League iwetara ndị Liverpool nọ 44 points, the Man City no, the Liverpool no 45 points, Man City no 44 points, Tottenham no 39 points, and this Soto and Azauro Chelsea. Ya urukos we the onya kamdom kowara gembo na Liverpool was in the noni ishina makara wende gana na akawkwa Manchester City ka wende no na ishina the table Liverpool wende no yubua. Kaibanya Alliance na the Italy Seria A ndedika Juventus no 46 points, Napoli no 38 points, Inter Milan no 32 points, AC Milan no gini 26 points. Ya bia woro ko jiwe ide owe nde okwe ha na ewe miwe na ha gbasara football ugbu a nda na kpọ AC Milan echeta mbe ndị dịka Gattuso ha no AC Milan Shevchenko ndani na AC Milan na-enye nsogbu ha bịago no Champions League gịna ha na-agba etetara m okwu ha na ndị Liverpool ha gbara ndị Liverpool ọkpụ goal atọ na agba nke mbụ abịa na agba nke abụọ ndị Liverpool asa be merie ha na penalty ha na-enye nsogbu na ilezi anya na AC Milan ahụzi igwu ahụ ọ na-ahụ ichere ịgbasi na AC Milan igwu aba ga-ahụ ọ dịzi otu ahụ gịnị na-akpata ihe ndị a gịnị na-akpata ụmụ ihe ndị a ndị oyibo na-ekwusi no king reigns forever. Onwe eze ga-achị ruo mgbe ebi. So ọ ga-awụzi oge nke ha agaala. So ka cherezie next 5 or 10 years. Aka eze girutekwara ha. Ịhụ afọ Igbo. Eze erughị aka ga-echi abịa. Ma ugbu a Juventus wee Juve. Akpatazi the king uze Ronaldo. Ihe niile a na-aga. Ka eleba anya na the Spanish Laliga ndị Barcelona metụtara ha bịa teta n'ụra maka Sevilla na ndị Atletico Madrid ba na-ebido ya bụ La Liga na-enye nsogbu. Barcelona mana ibele anya ọwụ eziokwu na ha nọ na nke mbụ ilewe anya their performance and Liverpool, Juve and PSG no when they can know kembo na hembasa na the French league performance ha dịka onye agbara asị mba na aga kwasị onye agbara onye kembo na SS2B onye ka agba onye kembo na SS1B SS2 SS1C gibe with the result o we eziokwu na ihe onye aji gba onye kembo 44 points onye were 21 points gba onye kembo. Barcelona na Liverpool ha nweta onwe ha na ka mmepe tebụl ha mepe onwe ha nweta onwe ha na kedu ọ dị gị ka ga-emeri ka m hapụgo ndị Juve maka na mana Juve achọ m ibi mere ya Juve ga-enye ha nsogbu. Barcelona and Liverpool ọ dịkwa possible na Champions League this season. Onye amụma ekwuola maybe ọ ga-awụzi this round of 16 or maybe round of 8. So what ejikwa m between Barcelona and Liverpool, aga m asị Liverpool ga-emeri ha. Ọ bụ dịka maka dịka o si dị na ya bụ tebụl ndị Barcelona na 34 points, ndị Liverpool na 45 points na their own league. Ka mkpọpụtara ya dịka o si wee dị Barcelona 34 points, Sevilla na 31 points, Atletico Madrid na 31 points na ndị Real Madrid na 29 points. Mana dịka o si wee dị ibe lekwa Real Madrid anya okeka ihe abịa na Champions League na ha nye nso ime otu ha si mee izu season ole na ole gara aga ha bịara na Spanish La Liga na-eme dịka ama ihe a na-arụ bịazie na Champions League wu ndị were mmeri. E nwere ndị dịka PSG abịa na the French League PSG no 44 points, Lille no 34 points, Lyon no 31 points, Montpellier no 29 points. Ya wuru ka o si wee dị. Tupu anyị abịa na nkwachi n'ụbọchị taa o were mkpụrụ okwu ole na ole m chọrọ ka anyị rụtụ aka gbasara okwu ndị Chelsea na Britain ka anyị gbasara Hazard. Kedu ihe ị chere gbasara Hazard maka ọ dị ka o nwere mgbe o nwetara ọnya? Kedu ihe ị chere gbasara ya bụ okwe otoshikwu okwe na okwe ndị ha na Britain?
Manchester by everything. AGA was man of the match. Only one assist, one goal. And before then, AGA don't like some couple of games. Only goal only. We feel like fatigue is setting in. Because Obadabo almost throughout last season, back with World Cup. World Cup. I say, around wood. So I will say that thing I first, but I feel say it's time because I get pick up. Hopefully, pick go up last weekend. I think Chelsea gaba. Because I get AGA with the highest assist now with 9 assists. Na Premier League. 9 assists, 7 goals. Na Premier League. Which means Obaga ball of my way. Laliga of my. Yeah, we go see. Igbo back and got now kwachino bochita ewe kwachie ya unu geso nyekwara n'izu kozo bage wetoro no akụkọ dị iche iche gwakwu no tosia agagasi na he gbasara egwuregwu aham kabukwa maazi Edom Ikechukwu Samuel wokakajida akpo megene ofe acho we ya dede kele no alaeze Igbo ana mekele no maka unu awode has nu ande nonyere anyị no site na mbido so this program aka aham ka wo mazi ota osonto. Thank you. Daalụ no. Diko siwe de aya piacheli ano bochita. Unu chemukona na kwa Isimbido television kuno. Unu chere ozi chere izide. Unu were ahia na enye nsogbu ichere ire imebi gizitozi na iru akwụkwọ nka na Facebook na www.isimbido.tv. Ibekwa na Instagram igeweta na @isimbidotv, ibekwa na Twitter igeweta na @isimbidotv. Ya wuru kosidin. Kodi no ụbọchị ọzọ ka anyị ga-ekirie n'okpende Barcelona dịka o si gaa n'izu kaga. Ken's football took place in the Ciutat de Valencia, scene of last season's 5-4 win, Barcelona's only defeat of the campaign. The hat-trick hero then, Boateng, very nearly making it 1-0, only to be repelled by the woodwork. Leo Messi, was on brilliant form. Here he is, miraculously setting up Suarez, whose brilliant volley finishes it off. Messi on the break 2 minutes before half-time made it 2-0. Brilliant defence-splitting pass by Busquets. Then 2 minutes after the break, it's Leo Messi again to make it 3-0. And those 2 goals either side of half-time really did it for Levante. Suarez with a beautiful cross here to Vidal, who cuts it back. There's Messi's 17-minute hat-trick, and it's the easiest finish of the lot. Superb play from Barcelona. This challenge by Caraco on Dembélé was worthy of a direct red card. It's a reckless challenge. Referee Gonzalez having no doubt about that. Coutinho here finding Messi. And it's Gerard Piqué in the area to score his 3rd goal of the season, Barca's 5th of the night. There was to be no repeat of last season's heroic victory from Levante, although Pircic, the French Bosnia-Herzegovinian on loan from Rennes, forced to save from Ter Stegen. Final score Levante 0, Barcelona 5 in the Ciutat de Valencia.